Shut up. I will send you to Obodo Oyibo so that you will learn the art of blessing. No, it's not about the AC. Joke about it. Apart joke. Apart joke. No, because it's a joke. I'm saying apart joke. All the same thing, Kylie. But are you okay? What are you saying? I promised him America, although I'm never pushing for Congo. Congo. In fact, I will reroute to the visa to Congo. That's what I'm saying. Tuesday, ma bụrụkwa ụbọchị anyị je wetara unu obodo bụ igwe nke anyị ga-agbapụ ọsọ n'izu ụka gara aga anọchaghị m ya o nwere ihe mere ede jiri wee bee nwee mana ama m na-edu metere unu mma mana ịgwa gị eziokwu o nwere ihe wutechara m n'ụbọchị nke taa otu nwanne anyị nwoke a na-akpọ Papa South onye orodo nọ na South Africa nwekwa na onye na-akwado anyị nọ na-eshi na Facebook na-ele anyị ka anyị nụrụ n'ụtụtụ a na ọ nwụọla na mba South Africa ya mere site na ndị Nwaba Entertainment Foundation kwanụ natural ejikwa ṅụọ mmanya ijikwa gbọwa ijikwa mee nka ị na-aghọta so n'aha Nwaba Entertainment Foundation nakwa ndị niile wu ndị ma Papa South Nwafọ Orodo anyị na-asị ka mkpụrụ obi ezuru ike n'udo adịma ka anyị gbapụ ọsọ ọkwa ebe ihe omume anyị obodo bụ igwe I'm telling you, what I'm saying about Lela Hadith and that. You know, actually, has Woshi. You know, Hachi is Woshi. They will not come to me. Hachi is Woshi. They will not come to us. I'm telling you. Oh, we had a team one side. Which is very, very wrong. When did you come in? I'm telling you.
Sabiso, Edu, Ada, Keduru, Arimo, Uzuma, Uzaba, Uruma. Obodo niile nọ n'ike duru karịa gị. Na oziokwu iwe ike duru pụta ama ma obodo niile nọ nga ahụ karịa gị. Ike duru ha dị ole? How many autonomous communities? How many autonomous communities are there in Ikeduru? Mgbe create autonomous community ndị nọ na Ikeduru, mgbe create ya, amụbeghị. I don't understand. Onye amụrụ before the war. Ị na-asị mgbe e create. Let me tell you, don't underrate your father. Let me tell you. It's not about no. Wrong information. As in mgbe create autonomous community nọ na Ikeduru, mgbe ahụ amụbeghị. Amabeghị si nweta data. Data na-ekwekwe n'ịmara na nọmba isi m dede biko kwụziere m kwụziere gị ụmụazị m dede kwụziere gị mekwụziere gị m dede Chinedu ndachi I do not see these white hairs. Chalk you were the chalk is I want to tell me the chalk. I can't over somebody. Get the chalk. I can't over somebody. Eat the chalk, eat the china, give break. I said, now what is our Bishop Oyo Owusu answer Nkoloka Resurrection Power and Living Bread Ministry Akraga na ekwuole na ọnọghị n'akwụkwọ nsọ nwaanyị ịgbanwe aha nna ya zawa ha dị ya n'ihi na enweghị mgbe Ivu zawara Mrs. Adam maọbụ Rebecca zawa Mrs. Jacob maọbụ Sarah zawa Mrs. Abraham ma wee kwuo na nwaanyị gbanwere aha nna ya zawa ha dị ya na ọ na-eme ihe na-alọgụ n'akwụkwọ nsọ. Mrs. Adam. Are we in there? Not in the Bible. It's a Bible also say, okay, the Gospel of John, the last chapter and the last verse. Osina, Jesus Christ, you know, also in the China also, no Gaba. Abi? Yeah, but now, who say, the candidate, garden together. Eh, Manakweteno, no one where Eve was Mrs. Adam. And the work when Rebecca is Mrs. Jacob, Sarah is Mrs. Abraham. You know, but I was a land document. So, they are married certificate. Okay. Land document. Manakai will be in a way where Eve was Mrs. Adam. Otu nwanyị dị n'ala nwoke ọzọ n'Ọshụnụ obodo igwe chọpụtara na Shadiati Akiam dị afọ 30 ya na di ya Sikiru Alalaye birila afọ 8 na-amụtaghị nwa amarala ụma dị na nwoke onye mgbọrọgwụ akpa ahịhịa aha ya wụ Lamidi Ifaloba obodo igwe gara n'ihu chọpụta na nwaanyị a ka di ya na-akụ tomtomtom mgbe
ọbụla gba ahịhịa hie manye ya di na ya tụrụ ime ugbu a nwa ahụ adịla afọ 3 onye nwe nwa abịa ịkpọrọ nwa ya nwaanyị agwadie hoo ha na ọ bụ nwoke ahụ onye mụrụbụla gba ahịhịa ọ na-eje asụrụ ọgwụ o ji ọnwa ike n'ime onye nwe nwa o nwere ọgwụ ha na-aṅụ ka afọ nwe ike shape ha nwere ọgwụ ụmụ nwaanyị so ndị mgbọrọbụla kpa ha na-ere ọgwụ ndị ahụ oche nọkwa na ịchọkwa ị na-arụ ọrụ ịghọta nchọ ya eche ịwụ ike abụrụmaka n'abalị a kwechọziri ikwu adụla ya ịnọ na-achọ usi m na onye rere taghịrị gị ọnụ ma gwara gị ihe nwaanyị a na-eche na-azụrụ n'aka dị dibịa mgbọrọgwụla kpa ya masịkwagochi nwoke na ịchọ ịwụkwa ike agwụ nwamkpi ewepụrụ ike agwụ nwamkpi nwee mọ nkịta ya where as you they shoot, they show. Where your face show, where your leg show. Does it matter? Oh yeah, it's okay. It's okay. You have a program. Just what they did. Let me tell you, under 5 minutes, these people are smart. They are smart criminals. They're too good. And they have been able to show the hey, a man who she could use. Oh, the commanding is she did too good to you. Oh, the commanding is she did too good to the commander every day. Anna she go. Nature, I go after 5,000. Yes, and the next day. I said about the 5,000. Hey, thank you, sir. The next day, they said 5,000. Ah, you got to money two. Too good, so let me tell you. I can go on 10 years. Working as a shaman. Steeti Anambra obodo igwe chọtara na ndị okwu egbe bụ ndị tọrọ onye omeiwu na-anọchite anya Agụata North n'ụlọ nzukọ omeiwu steeti Anambra bụ Dọkịta Okechukwu Okoye
back in Bogani, Chisco, or Chisco. But here, Boga, Chisco, actually, I want to know about Chisco. Chisco. That is the English pronunciation. Then Igbo pronunciation is Chisco. Yeah, Igbo Chisco as only English. Mana Igbo Chisco. Yeah. Which of them need you go or some village? I don't understand it. Okay, if people are village, you know, when the armor with the golden spoon, and you wouldn't armor with the wooden spoon, number with the tea, number with the tea. Emma has hijacked Yawana fighting for Biafra. You know, criminals have hijacked it. That is the truth. There is no two ways about it. You know, we can get a man when so when I have already done known. But I go had the unknown. A commission and then I'm very well way they can do unknown. Nandia, Meiji, and I have a house and I have been more. I know why you more happy. You got to have a more, your name, and the mother, and I'm the villages. Children of Alehame, but I don't hear Nuduha, Children of Toto Hamepo, Jenny had the Jikre, Potassium, you know, and I want to know. Commission and the number of no way had it called no. Now I stand there, Nando Maranda, but I like it. No Jana help. You got to know Jana when do good. And the guy has a do good. I'm at home. Oh, I'm going to walk that is for the will any have political assassination. Oh, yeah, where I is on home. Or for but at the end of the day, you won't matter because of politics. Even when you at the end of the day, go and say for the beach. That is no marker. Oh, like as a Libo. I am a Berani, 21 day and what out the number 8 day. On your so you see, Nebera, how do you come? Is a general prayer. It's a general prayer. I got Potazini Bazo, and Abacotana, Azontanga, Monola Bacotana, Azontanga, you may shoot in Gazatas give it. Utihene Kume, Utihene Kume, Yotala. Okay, watch Amama, when I hear Iota, 18 years, no Wausa, where Ibu 3 years, Bayam Pom Pom Pom, Bayam Way Alapa, they Bugari landlord. They are landlord, they are Chiatori and Waggy, Yauru 1 year, go to the Jebu. Oh, make a better better than only 25 years, over 13 years. Over 13 years. I'll go for that. We here, oh, here, no matter like, oh, go for that. Now, oh, we go here. Now, here, oh, the Oria, no matter like home.
nọ n'ahụ onye a na-enweghị ike iwefuli something that is inborn. Anya draya. Anya gị? Anya draya. Anya draya. I don't understand. Science ndị karara nka. Anya draya. Ma anya si mmadụ ji enwe anya draya. Anya draya wụ ihe ọbụla ịhụrụ nnọọ ịhụ ala nwaanyị anya ga-atọ. Okay, anya draya. Maparala. Le ile kweri. Ichikwa ahụ. Na le ge anya draya. Ala si da. Come on, nkata meshano. Mwa ge koro keta. Ele já são de kweri. Onye a na-enye m. Kama nkata nwa. Ihe hitile su. Maka nkata nwa ndị ọkụkọ. Maka nkata. Bauchi, obodo Igwe chọpụtara na ndị ntorobịa Bauchi malitere ịgba ụlọ ụka Kraịst ọkụ nakwa ịla akụrụba ndị ụka Kraịst n'ihi ebubo ikwutọ Mohammed Alebo, otu nwaanyị onye ụka Kraịst aha ya bụ Roda, n'ihi ihe onyonyo o tinyere n'ọgba ozi soshal midia nakwa WhatsApp grupu ndị ọrụ ha bụ nke ndị Muslim hụtara dịka ịkparị Mohammed. Nwaanyị a riri mbọmbọ mgbe ọ chọpụtara na ndị a chọrọ igbu ya, dịka ndị a ji iwe na ọ riri mbọmbọ lee ụlọ ụka ndị ụka Kraịst na Bauchi, lee ngwongwo ndị ụka Kraịst nwe na Bauchi laa ha n'iyi. Ime oge ruole mgbe ọ nwere otu onye isi ndị Muslim si chọwa Kuka ebe ọbụla ahụ Bishọp Kuka si kugbuo ya. Enwe the news. Ọ nọ na news now because of na ọ na-asọpọtụ ihe Deborah mere. Onye mere na ha ji wakpo ogige mba nke ahụ emechala nụ na nke yesterday ka nke a na-ahọtụ. Gịnịkwanụ mege na of course ịma ihe Bishọp Kuka kwuru. Cleric ndị Muslim a na-achị onye ọbụla hụrụ declared fatwa. When they say they have declared a fatwa, onye ọbụla declare fatwa akpọla oku ka anwụchie that Muslim cleric anwụchibeghị so onye nka kpọrọ oku ka anwụchie Shehu Sani asị anwụchile ọgwụgharị ga-anọ na ya na ndị ọrụ nchekwa ka ị ga-ekwu ndị ọrụ nchekwa ka ị ga-ekwu ha nọkwara ihe nwoke a kwuru. Onye mgbasa ozi ịghọtala adị mma kpọmkwem na Naija otu nwa agbọghọbịa eriele mbọmbọ ụbọchị agbamakwụkwọ ya na steeti Naija. Obodo Igwe chọpụtara na otu nwa agbọghọbịa gbara ọsọ ụbọchị agbamakwụkwọ ya na steeti ahụ n'ihi na o kwuru na ọ chọghị ịlụ onye ahụ a chọrọ ka lụọ n'ihi na ọ bụ nna ya bụ onye na-amanye ya lụọ ya bụ nwoke, dịka nwanne nwaanyị ya wegharaziri ọnọdụ ya ka a chọwara ya ahụghị ya amanyezie nwanne ya nwaanyị lụwazie dị chọrọ ịlụ nwanne ya. Ka ọ dị ugbu a ahụbeghị nwa agbọghọbịa ruo taa. Ịma na n'ugwu Awụsa ebe ahụ ị ga-emerịrị ihe mkpasi ime. Ị ga-emerịrị ihe mkpasi when they say you are going to marry this one. If it is one, you must marry this one. You must marry this one. You must marry that one. Ọtago ihe ala ọrịrị ya. Onye tiri ga-emezi wa ịda na ịgbụrụ ọsọ and ịgba ọsọ ịlacha ị gaghị ala ebe ahụ eke. Oke mere ụfọdụ ime a na-eji aṅụ poison. Nwụọ nụnụnụ n'ihi na a na-amanye ha amanye. Mana ihe na-atọzi ọchịra nke awụzi na ọnwụ nwanne ya nwaanyị zi kasịzi gwara ebe nwoke emechala ihe isi nwanne gị nwaanyị ma alụmazi ya. Kpọmkwem na-edo otu nwa okorobịa egbuola enyi ya nwaanyị na steeti Edo. Obodo Igwe chọpụtara